Ko ndị eji okwu ha agba izu dịka onye eze ọdịnala Umueri Igwe Emeka na Odoziakụ ya bụ Chinwe nyefere nwa ha nwaanyị n'ọnọdụ alụmdi na nwunye bụ Princess Gift Onyinye Emeka. Ya bụ mmemme ịgba nkwụ nwaanyị bụ nke were ọnọdụ n'obi onye eze ọdịnala Umueri kansụl ime obodo Anambra East bụ nke ndị nnukwu mmadụ dịgasị iche iche bịara ma bụrụ nke nọ na wee gbaa egwu omenala dịgasị iche iche site n'aka ndị otu egwu dị iche iche nakwa mmemme obi aṅụrị ndị ọzọ bụ nke a nọrọkwa na ya wee nye ndị bịara ya bụ mmemme ihe oriri nakwa ihe ọṅụṅụ na ụdị dị iche iche. Onye ọlụ anyị bụ Njideka Okoye gara ya bụ mmemme maka ọrụ anyị akụkọ ka o si wee gaa. Mgbe ọ na-ekpe ekpere ọjị ka Igwe Emeka kenere ndị niile bịara ya bụ agbamnkwụ si ebe dị iche iche ma gọzie ada ya nwaanyị Onyinye na di ya Chukwudịebere Okosa bụ onye Uke nke dị na okpuru ọchịchị Idemili North ma dụọ ha ọdụ ka ha na-egosipụta ịhụnanya n'etiti onwe ha tụọ egwu Chineke n'ụzọ ha niile. Ịnụ dị na nwunye a bana abụbụ ụmụaka ka babụ ka ihu ụba ka ichebebe ka ịnọnyelebe ibe niile ọ na-eme wee na-eli nri bido taa wee gaba ọ ya na-agazili nke ọma karịa ka o si agabụ mbụ n'aba Jizọs. Nke bụ eziokwu bụ na ọ bụ ihe a chọrọ n'ebe nwaanyị nọ. Ọ na-agba mbọ, ọ dị nrube isi despite n'ọnwụ Igwe ka ọ bụ ọ na-erube isi maka onye nwakasị nwee ezigbo agwa. Princess Onyinye gosipụtara obi ụtọ ya ma kọwaa na ya bụ alụmdi na nwunye ha bụ nke Chineke kwadoro ma kwue na udo bụ ihe ga-achị karịa ihe niile. Ọ dụrụ ndị ụmụ agbọghọbịa ọdụ ka ha chere oge Chineke. Princess Onyinye na di ya ka ha nyawachara achịcha nke ya bụ agbamnkwụ gosipụtara ukwu egwu ha iji mee ndị bịara ya bụ mmemme obi ụtọ.